aheda mgbage ntị onye ara ọpịala gị ụtarị mbụ ị gachile ihe m ka gaghị mgbage ntị m akọọla gị otu nwanne m ahụ parala motosaịkụl ya chiaje chọrọ ha ụmụ ya ga-eri uru n'ụzọ motosaịkụl alalu ya chelenu ma ya ga-apụrụ motosaịkụl aka pụrụ ohu ebe a ga-arụzi motosaịkụl nwanne m ka pụrụ na motosaịkụl apụghị eje ya ha alụjekwanụ alekwa otu onye ara dịka nwụchara mkpụrụ mmiri si agbawa uruzugbo ụtarị ele nwanne nwoke gbawagba ya ụtarị ahụ gbawarawara nwanne nwoke ji Chineke ya ihe ka nwanne ọsafụ ya okwu onye ara chụbali ya Chineke mere nwanne m ka agbamiche na batụrụchi onye ara ana mere gị niile elebijapịa nwụtarị ha kpa onye ara si ahụ nri very stupid ahụ onye ara isi agharị hụ mma nwanne m nwoke si emere gị niile ọ bụ na nga ama akpụrụ ọgba tum tum motosaịkụl m apụ ya ka eji akpọrọ nga aha ere nga ọnụ nke wụrụtara ha kpapịa m yara cha hoshu shut up me shona hu onye ara cha very stupid ụlọ ekpala ibe hu niile ji agbaga motosaịkụl nga agbaga ha ezuzuru pụrụ ke ha aka agaji nke ibe hụ kpachake nga agbaji n'imere ya ga-apịa nwụtara hụ onye aparị isi agharị hụ mma my brother ịkpakpa gị eziokwu ọma ahụ ka nwanne nwoke ji kpara luka ata aka ọma ma ka o ji ma asha onye ara pịa ka ala ya ahụ ya were ma bụrụ gị dakpala agajiela akwụgbula ka ịhụla ndị ke mkpụrụ mmiri na juru everywhere ka zirikpangharịkpa nga apịaji agụ ịma ihe bara nga isi ime okwute ejighụ nga ngharawa gị isi ekwewala ime nwere obodo narị gị dakpala eji na wọchị makwa kọọlụ ịhụrụ ofugharị gị eriwala chakpo arịkpa nga ọpịawa gị ndị apịawa gị acha gị na nwa onye ara ụlagbojerere ọhụ anyị ji bịacha iwala anyị akọla gị ke ime ume obiọma obiara iri ime gị wala ịkpekpere onye ara pịa gụtarịo gị hụrụ onye ara nga jiji nwanne chọrọkwa wee gị arịkpa ama arịkpa nga ọpịa ka ga-ahụ bịa jụọ gị si ayụbad ndị were anya nye kelela nnọkwa maazị Chijindụ nwoke Owere ndị nwe Owere ndị eji asụ ọsụsụ Owere ndị eji ekwu okwu Owere ha anyị megharịla gị mma ụsamozi anyị o nwere ha ndị anyị ji bịa anyị ga na-eme gị obi ụtọ ị ga na-ala ike ya ọ ga na-arị gị mma ịwala anyị ekelela onye ọwụla ya gajiela nnụ udo dịrị gị da ndewo